Pastor, how are you? Yes. Eze nwa. Eze nwa. Mba, mba.